Afamu bụ Chief Ejimofo Akwobi Igwe Odammili Eje Ogwu. Ana m ekene ọra n'eze, ekene nwoke, ekene nwanyị. Wee wele m afụfụ aka wee na-agwa onye ọbụla na 25-26 November bụ mmemme Awamuji Ogwu. Mbọsị eji echeta Ogwu, mbọsị eji eli olili ya, mbọsị na-eti otito, mbọsị ụwa niile, obodo niile dị gburugburu ji abịa soro nwa anwụ ndị ọrụ ụlọ ọrụ ma nwoke ma nwaanyị akwata ibe igbu anụ na-eti egwu na-enye otito. Na mụ na-eme ka m gwa nwoke na nwaanyị ebe ọ bụla isi abịa ma ndị ya abịa ma ndị ya na-abịara ọnụ nọ ya adịlịva mma mbọsị ahụ. Onye ọbụla kwee n'ogwu sonyelu n'ogwugwu nọ ya adịlị ya mma ma ndị n'obodo Igbo ma ndị nọ Naịjirịa ma nwoke ma nwaanyị ma okenye ma ụmụazị. Na mbọsị ahụ na anyị na-eme unu invite ka unu bịaba 25-26 Ikem Nando, back of St. Michael Anglican Church Amagu, ebe a ka bemodi. So na mụ na-asị Chukwu ka o gozie nwoke gozie nwaanyị tụmadụ ndị na-enyere m aka na mmemme ahụ, tụmadụ ụmụ ara Odammili Eje Ogwu nọ n'ezi ekwu nọ ya adịlịba mma. Na mụ na-eme onye ọbụla invite, na-eme friends and well-wishers invite, na-emekwa ụmụazị na ndụ nọ n'ezi invite, na-eme ụmụ ara Igbo nọ n'ezi invite, na-eme Anambra na Oyi invite ka bịa soro ụmụ nwa nwere dịka esi eme mmemme ya. 25 bụ n'abalị, 26 bụ mbọsị a ji awali ya ji ahụ. Ana m ekene mmadụ dịka Igwe Odammili Eje Ogwu, Chief Frank Chidokwu Doji Okosi one of Anam, na-ekene mmadụ dịka Chibike Oyoka Pataya na Dubai, nwa Oyoka, na-ekene ezinụlọ ndị bụ Oyoka niile, na-ekene mmadụ dịka Ofoka Chukwueze nke yi na Nando, na-ekenekwa nwanne m nwoke bụ Igwe Iyaz dịka onye kwadolu m na mmemme a, bụ onye kpụdolu m na ọrụ a na-alụ, na-ekene ezinụlọ ya niile, na-ekenekwa ndị be Akwobu, ndị be Ikegbuem Ugume niile, na-asịba ka ba gbakọ aka ọnụ na gidigidi bụ eze si ayọ ọbụla ọsa. Na-ekenekwa tụmazi ndị ọzọ ibe dịka Kampala Onojango Oboli Ade Chukel, na-ekene mmadụ ka Ichie sekretarị m bụ Ichie Chinyelugbo na Nando Ivite Kingdom, na-ekene mmadụ dịka ndị ụmụ nwaanyị ndị sonyela anyị n'ọrụ a bụ ndị so anyị alụ ọrụ. Wana sị na Chukwu ya gozi ụmụazị Odammili Eje Ogwu nọ n'ezi, mmadụ dịka Authentic Money n'India na mmịata obodo eze, ndị Anamụ, ụmụ ara Anamụ, ndị nọ India, ndị nọ Kenya, ndị nọ Madagascar. Ana m ekene, na-ekenekwa ndị ikwu nne m bụ ndị mmụọ eze ọra. Na mụ na-ekenye m ekene dịka a si wee nye m ogwugwu a ọ na-alụrụ m ọrụ karịsịa. Ana m ekene Igwe ọzọ Edibebe, Chief Igwe Ibi mmadụ emesi eze Edibebe dị 50 na Nando. Ana m ekene nkwu ya, na-ekenekwa ndị be nga abụ Igbo niile, na-ekene mmụọ eze ọra niile, na-ekenekwa Ikem niile, mmadụ dịka ndị Ikem ndị so akwado m n'ọrụ a bụ ndị kwenyere n'ọrụ a. Ana m ekene ebe si na ọya adịlịba mma ma ndị mkpọrọ aba, na-ekenekwa Ịdakolokolo obele oke obulu ụzọ 1 na Nando. Ana m ekene na-ekene isi ike, na-ekene mmadụ dịka Ọgwụchukwu Gbọ na Nando, dịka ndị otu m bụ ndị Chimeleze niile bụ ndị klọb anyị na Nando, na-ekene mmadụ dịka Ayaka Nando niile bụ Akwaeze. Ana m ekene ya, na-ekenekwa ndị ọzọ niile dịka ndị na-enyere m aka n'ọrụ si na Chukwu ya egoziba n'ovu n'ovu. Na-ekenekwa isi ejeje mba na Mosita onye India, na-ekene mmadụ erika gbogbo, na-ekene gbogbo nnegwu mmadụ, na-ekene Honorable Uche Nwafọ. Ana m mmadụ erika na-echeta ma ndị cheta ma ndị na-echetara. Ana m ekene niile, na-ekenekwa mmụ arọ m mmụta ma nwunye m bụ Osodiaba na mmụ arịa, na-ekenekwa Ononeyi Alexandra bụ nwunye m. Ana m ekene ndị niile bụ ndị na-asọpọtụ m n'ụlọ. Gwara sị na Chineke na-egozi onye ọbụla n'ofu na mmemme nke ara onye ọbụla abịala mmemme a, mi na-efolo anyị online
mi nọ na be gị na-elota mbọsị eji eli olili ogwu n'ogwugwu agọziwo gị ugwu ọ bụ ka ọ bụ ya na nne nwaanyị ugwuzu kpọrọ alụsị ya na ya na-abụ nọ gbara asị onye ọbụla onye ife na-esili ike onye na-enyere ego onye na-achọ nwa onye ọsọ na-achụ onye na-emegide emegide nya bịaba dade ọ bịa nalị ngozi ya ngozi anyị na-enye mmadụ bụ ngozi chukwu ọ bụrụ ngozi ekwensu anyị abụrụ darkness ebe anyị bụ light so na anaghị chukwu na chukwu ya na-edu anyị ebe ọbụla onye ọbụla nọ wee na-eso m wee na-efolo m ma ndị nọ na YouTube ma ndị na-anụ maka m ọ dịgolu unu mma 2023 anyị agba arọ unu gwa baa 2024 onye ọbụla anyị na-enwe anwụrị onye na-enyere ego egwu m na onwe ego ibe ọma ya emeli nwoke emeli nwaanyị ana m ekelekwa mmadụ dị ka onye onyonyo anyị bụ Nando TV ya bụ Malangworo onye isi ọkanga ọrụ gị ya na-aga ihe elu Amerịka ebe niile ịchọ ya na-elu ya egwu ndị ikoro bido nọ mbido ka ibido anyị ya na-ewu ewu na-edu ụda ịlụ leta egwu a bụ egwu nnetili ọ karụsịrị egwogwu ya Odammili Eje Ogwu maka na alụsị na-ekwu okwu ya bụ alụsị na-enye ndụ alụsị na-enye ọganiru alụsị na-enye akụnụba alụsị na-enye nwa alụsị na-ebute ego